ndị be anyị abịakwana m ọzọ. Ọlụ m ofiala ahụ mana mma na-alụ ya. Unu mana ife ọwụ na ya eme ka ọ dịrị ndị Igbo mma, nya ka m na-eweta ebe a. Abịakwakwana m ọzọ ka m si abịa. Onwe ha n'ebe m si tụtụrụ ya mbịa ebe a tụsaa ya maka ọdịmma ndị Igbo. Unu na-esokwu m, unu mana m fụrụ ndị Igbo n'anya. Ife Nnachi wetara unu ebe a, geenụ ntị, igecha ntị, ịnụcha, ịgbasa. Ụfọdụ n'ime ife na-eme anyị si anyị n'aka, mana ọha ncha sicha anyị n'aka, mana ife Nnachi kpọrọ unu fat ka m ghara ịtụpenye unu azụ. Igecha ntị nụrụ ya, abịazie kwuo maka ya, maka ọ dị oke mkpa. Dịka nsị gwa unu, nwanne unu ka nwụ mmegbu na-egbu, mana etu ọ na ọ ya esitere unu mma, ọ ife nji nọrọ ebe a. Afa nwụ Azụka Oje, ngwa gezienụ ntị ka unu nụrụ. Daalụkwa na ebe ọ bụ na onye nọ ebra nkịta ka m fụ this voice note. Ifuru onye nkịta okwu na-akụrụgo shop ya na ọnwa ezi ihe ọ na-eme wee na-ajụ ka ihe anyị eme. Yes, ife anyị eme bụ ihe a na-ekwu aba. Our enemies are the political class. Without reshuffling it, any other thing I name we have wasted effort. If we will Imo State as example, if we're on in AC, man, I am with a hope, which you may know. A look at that unity, Kaka unite, a reshuffle, push you at least, and what I got a little success. As a when the Bible, no, Nigerians are passing. I am the Bible, no, nothing happened. If you get so, I'm up na etiti ndị be anyị mmiri agbalugo too much. Greedy dị n'ime karị. Ndị na-ana aka azụ karị. Even ihe anyị na-ekwu aba kịta, many are even ready to sell others. Or how risky we are. We are terribly risky. Ekwughị several yaba. Go once in ọbụna ya ma na Igbo like ego na ya ma njewo. And all that thing can use against us. If one they ready, sabotage others, my senior appointment, or if any GI na kita. So, by it, we have to remove ourselves character-wise. We are not reliable. Our problem. Watch your body na if from Dubai, ITPI. Turkey, ebe na China, Malaysia, amandi n'otu and work ihe eji mara anyị. So anyị nefere n'anya ka na ya mara eziokwu dị there. We are not united and we will keep paying the price. Yes. Dubai bụ ebe ndị be anyị na-ejebu onye nweta ha flight ticket, visa then 30,000 naira. One way ticket could only did have 200 or whatever Dubai or do have a holiday all over long way all save tego. Many senior good or save tego or will you to us survive. More you know about 3-4 years or they to established. The by Jaba Kosaya. Obodoni now body or on the by Jaba Jabari. Ndibo no unity. Abia Igbo the 1,000 Yoruba the 100 Yoruba unite anọdụ n'isi anyị anọdụ na-egbu onwe anyị mma na sabotage onwe anyị. Our problem that character ya chọrọ ichenji ma were eje na agitation jezosie majority no into agitation a na-achọ one appointment or the other agha so obodo akpọ ya enyi ihe a na-etikwa mkpu na a na-eme na-use ndị adịrị informed. So we have a long way to go. Otu ị na-ajụ ka ihe a eme ya voice good on all the overnight success ka ya bụ. It will never be overnight success. There is shuffling at least I bido kita within the next 20 years I have full progress in apụtania. So ị na-eti gịnị ka anyị ga-eme ya ọ bụrụ overnight success and it will never be a microwave oven success. If run agitation, I will see go ministers, were commissioners. On your prime minister, well, I it can never, it will never be like that.
It will never be like that. On all the KTG nana. Hey, you may not cheer. Oto weka. We will guru. Yes. Iye guku ihunata. Ke ari gujie. So it will never be an overnight success. Voice note is a number nandi political naivety organic boya. Ngechazia obologi wadida political naivety. Na ihe ikwu, you don't see Brigade of State. Any information or see any information about the queue, not be a tribalist. Yes. Why you don't say utilizes the information? That should be your question. Otu see here and information get out what we need to do. You cannot doubt you need on the truck if we're not the same thing. You don't say tobe buye. Okuzila here? No. Nzogwu na-ekwu na ya bụ na-ekwu na ọ bụ na ọkọnka Lagos Oluwabo claim head of state. Nke a your own assumption. Nke o mebu emo claim head of state. The answer is no. The plan is to put Awolowo there. No ya eme ọfụma. All test of power pattern ekworo the plan. Esozie nkefa ọ gharịpụ ọwa ọkụzi. Iwelezi assumption batani aketa. You want assumption batania? Bakwana the history, Fukwana the wrong no he equal. You don't think ya okay, Watapapo and Asal, good Lord Jonathan and way home Mutania? The answer is no. Jonathan Nadabawa, finish Yenke Yaradua. Atokwaria vote another 4 years. Obakwama Vokwa. Achopozia say na second time achopiana vanara piana ketaka plan imezi hena southeast. What a nonsense. Second Niger Bridge, achopozia emebezi argument na hawa kwa ogwe na Buhari complete ya. Na hawa na rubbish. Buhari walozia power kuzizilia kesi use power. Tinubu walokwa keta na kuzikwa kesi use power. Still on we mutania. So Tinubu will go power keta na kuzikwa kesi use. Mana obula anyị anọdụ na-amụ ụkwa. Anyị anọdụ na-amụ ụkwa. Our problem. Anaghị ekwu ihe anyị eme keta ị na-esi ọnwụ ka eme nke hapụ the maintain anyị atakụrụ. Our people nọ na key positions no how about this problem. Ewepụrụ ha anya na Fulani na nke nwa jime Fulani jime nke a jimekwa nke ọzọ mana ọkedela anyị na South East a na-ewetie a na-asị nke ya kezi ndị bụ ndị a na-asị nke ya. Akaụntụ eme na 2019 Malami kwuo eji ekwu okwu den basis enya Niger Deltas ego enye from mgbe Obasanjo mepere the to 2019 approximately 6 trillion ka ife eji the money me aya kwata nwere ihe eji eme over 13,500 projects I claim na ejelo afụho ije Niger Delta bụrụ bridge osisi ebe ka ego dịzi for where over 300 accounts eji bupụ ego. Who are those involved? Okwara aya wepụta I manage approximately 6 trillion a use war for my Niger Delta and world class institutions. Engineers of all kinds, yes, no put man, I sink the money I sink yeah. Up to today, those people who really got cannot on power. In out of all and you are wasting your time. In a blogger. See, on the truck in a blogger. Oh, na biya until you face reality. Until you face reality. If for West, or sign on amalgamation, Yoruba Sokoya. Manefo can see develop. I know don't know cause alcohol. Kabasalai. If you care to know, Kangwakwa Giozo. Agabe 1970. Bada ni bota US research ya. Kaisu emo from 1970 to 1990 under 20 years I have to go back. That's the only solution forward.
under 20 years I build kwa Igbo. Under 20 years abụ mgbe ihe anyị na-enweta na-aba n'ihe mgbe anyị nọkwa under strict marginalization. Yes. Mgbe aka Sam Mbakwe lụọ ọrụ na ndị ọzọ help kwa. Under 20 years I rebuild Igbo. Ahịa ya agbali amazi na ya recover bụrụkwa best highest in West Africa. Ọ na-atụ egwu ka isi mie. That's what we need to apply now, the same solution. Unu si na ya emezi apply. 30-something years now, I na-akọ story. Running from pillar to post, na-akọfusi akọ. Akụkọ anyị na-akọfusi won't help anything until we go back to the formula I used from 1970 or go back to 1990. Go and research about it. From 1970 to 1990. That same formula is what we need now. Onye gbagabia otisie mkpu ozuike. Highest in ebe ewere na arigoro. Ifro wazuike mgbe obido na agwa ndị mmadụ. That's not the way. Get at the beginning of civilian rule. Governor si na yenwa, House of Rep, everything si na yenwa. Can I choose the best one build by Asemba, Senator Nigeria. Enu solo wazuike. Many soluya blind otu nsi aga keta anwa. They were massacred. Mande Bunezu River. Kezi was wicked today. Oh no, former. The uninformed ones. Nani. That's it. That's price for stupidity. If you get, that's price for stupidity. Sorry to say that. So yawa. I won't go free education at Dobiana West. Ndị be anyị nọdụ na-asụ Igbo na-agagharị. Iro nsi power baa ya aka na unite ya pass ya decree or pass gagharịba after 2 months ọba na ọchịchị ka egbu ya. Ha baa ozugbo utilize ya the opportunity. Anụ agha mesi ihe niile eme o nwere ha ịmụta na ya. Obasanjo maka ihe si wee gadi from the beginning. Fu Igbo n'anya. Ya na onye Igbo bụ na ọ dị ka nwanne. He's like a brother with Nzọgwụ. The same year ka amụ ha na. They were good friends. Ihe Nzọgwụ ji tọọ Obasanjo 1937 ka amụ ha na abụ. Amụ Nzọgwụ na February mụ Obasanjo na March orughị 1 month o ji tọọ Obasanjo. Obasanjo ma mee ihe niile o mee welụkwa power. Asị na ya ma mfu anya were enye Jonathan on a platter of gold. Jonathan fuck up. Onwe ihe o mewu? The answer is no. Nwere ihe o mewu? Jee ebe ha taa Bayelsa ka ọ bụ president ka ihe ha mee ego ka ha na-eke onwe ihe ọzọ eme. A na-aṅụ nkwụ na-ala ọjị na hotel na-agba oringo ori tụzi anya ha meghekwa ebunikwa egbe mọba na creek si setụlụ aha enyezena ha chebekwa pipeline nche ọlụ ha chuzo elu. Ma Jonathan anọdụ ka one institution eme establish na South South or South East. None. Point you ofu ihe Jonathan lụọ na ọ bụ president na ọ bụ president ka eji bute ihe aside anyị. None. All the so shameful. Buhari abalụgide relu baa Niger baa Niger. Tinubu aba kịta afọ ohu wonders o mewego eme. We should learn from that. So the more you argue, the more you prove that you are still not ready to amend the mistakes our fathers made. And as long as you are still not ready to amend it, you will keep repeating it because those who forget history are doomed to repeat it. You forget history, you will be repeating it until you correct that mistake. Or that history I can repeat. Before Biafra Africa is bua chusasi ay gbasi ay ha yoko. Asịsịa ka emebe anyị ka ọ dị peaceful ka anyị nata grow by unu maju ka agbarie ya Senator Nigeria Senator Nigeria bụrụ ịgbari ya n'Igbo anyị na-agbapụkwa jekwa na develop other side akụtukwa shop kutuo na ya complain wekwa. Is because we forget history. We forget it. Onwe video atụ about one certain time asị na ọba ha na-eme ihe nwa ka ogene pia tax ya ndị be anyị nwesị shop ndị be anyị na-eti mkpu I think na Ekiti State na ndị be anyị akwụ ụgwọ must ndị be anyị na-eti mkpu nekwe ihe a na-eme ayo nekwe ihe a na-eme ayo ofu onye ofe mmanụ so aba asị
If you no like am, go back to your place. Oh, yoku na that video. If you no like am, go back to your place. Ekwumaba, see yes, not the right. Maka anyị na-agbali be anyị wọtọwọtọ is the code insecurity ju ebe niile. Ijezi ebe ha na-eme business. Be ha nwe na-eme business PVC ka ha ji dozie security dele ikpochie shop na yard. Ọ dịlụ safe. Ịpụtakwa ịgbaghe shop na-azụ gị na-eti na akpa ọ dịlụ safe. Abịazie na ego complain. But why are you complaining? Go back to your place and make it good for yourself. That's all. All bitter truth. Yes. The only solution for us, tackle the political class, reshuffle it. Nke emegodo obele na Anambra State, Abia State, Ebonyi State. Ejaba afuplo na amita. That's the way to go. By the conducive, onye obuna anata, we develop our place. Simple as Seriana. Mana ijuya no engage weme. Fulani jukwa weme. Whereby okelula ya na ewetie. Kabas na sinkia. We are still not ready. Now I continue turning blind eye on our bad brothers and sisters that are destroying us. That's the bitter truth. Ndị be anyị na-afụ na ya onweghị onye nsinye emekwa na Biafra. Onye chọrọ ime Biafra omewe. Nke ị chọrọ ime mesie ya ike. Abịa n'ụdị okwu a, ya amụta ọtụtụ ife. Ịmalụ ndị chọrọ ịhọlụ. Nwanne anyị kwuru ọtụtụ okwu. Ama na ụfọdụ ọ ya amasị ha ife okwuru. Mana uru dị n'ife ọ na-ekwu. Atụọla ọmala atụọla ofe ka ofe ji si n'ọfịa. O nwechara ife anyị eji okwu ame. O nwechagasịrị ebe mma emetụrụ n'aka. Ife na-eme anyị si n'aka ndị na-achị anyị. Ọnụnụ mgbe Peter Obi na-asị mgbe a na-eme election tupu eme election 2023, Peter Obi na-ekwu ife ofu local government chairman na-anata. Na-agbanyeghị gasị na ife anyị na-afụgasị kịta. Ndị gọvanọ na-edissolve local government chairman. Achọghị ka ha nwee autonomy. Ndị gọvanọ ma ife ha na-ekelu wee na-edissolve ya. Ekeluzie etinye onye otu ha. Etinyezi onye otu ha, onye ya na-aza ha ọfụma. O nwere ike ọha onye ebe ahụ. Ifere ka Nnewi were onye ebe ọzọ tinyere Nnewi. Were onye ebe ọzọ tinyere Orumba. Were onye ebe ọzọ tinyere ndị Ọnịcha ma Ọka South na Ọka Ifena. Mana ụnụ na-eketa. Mana eme ha na ebe federal government na marginalize. O nwere ife asị. Otu nwanne anyị nwoke jụrụ m ọsị m enego m anya ụlọ ezie mgbe Buhari na-achị oke ọlụghọ seaport ezie ọlụghọ seaport mana onwenugo allocation a na-eweta na steeti anyị Buhari siziri onweghọ Buhari siziri bụ allocation anyị steeti niile na-anata allocation ha ndị east ndị west South South, Southeast, Southwest, Northeast, Middle Belt, Northwest, hancha onye ọ na-anata allocation ya. Ka ezi ebe ọ na-eje, ọ na-adakwa in billions, kele ebe ọ na-eje. Ọ na-aba na aka ndị politician steeti anyị. A na-agwa ụnụ na ego a na-ewetegodi na steeti anyị ma security vote ma allocation ma IGR steeti na asị ka ewere elu ọrụ obodo anyị aka obodo oyibo mma. Ya na nsogbu anyị ewu ndị na-achịgodo anyị ebe ha ka anyị ebido asị na a na-adị mma si n'ụlọ wee pụọ n'ezi. Ka ngwụ na eziokwu. Ka anyị hapụgodo nke seaport. Anyị chọkwa seaport, chọgasị efe ndị ọzọ. Mana ka ngwụ nọ. Asị ka anyị were ego na-abịa na steeti anyị gasị wee lụọ ọrụ ọfụma. Ndị ọ na-alụọ nke ha ọfụma. Onwe obodo ya dị ka Nigeria n'ụwa. Mana ndị mmadụ dị greedy, anyị nwere greedy politicians. Ọha nwa ka anyị ebido jụwagasị ajụjụ. Anyị amagasị ndị na-achị anyị maka oge politics lukwa efe ụfọdụ ego. Ma ndị na-enyere ha aka alụnye ha n'ime. Enwe ndị na-alụba ha ime. Esetụrụ ha, emechi ibewe akwa. Anyị ma nke federal gọọmenti na-eme. Anyị maka asị adafie ụzọ. Mana nke ahụ ugodo obele mụ na-agwa gị eziokwu. Ihe eji wee tụnyelu ife ndị steeti anyị na-eme ụdị ego a na-ezu ma senators o House of Reps na represent anyị ma State House of Assembly ma local government ma na governorship level. Anyị adịghị n'otu. Ụnụ n'ife nwanne anyị na-akọ.
anyị ejegasị na gasasị ọtụtụ obodo na Dubai na eke esibe eje Dubai mana ọfụ a ịbazi Dubai dị ka nya afịa kachara ahụ ndị be anyị ejegasị na ọtụtụ ebe je na-akpọchi ụzọ ụbọchị ụnụ ife na-eme na Kuala Lumpur Malaysia ka ọ gịnị ịba be mmadụ je mewe kọtụ unu mechaa dịka ọkụkọ etu esi aka ọkụkọ lụcha na achụwa ya ọsọ unu agbafusi ya ịbala obodo ka ikwesịrị ije lụọ ọrụ ka ịba ụlọ ka izinata ego unu ewee dozie ife ibe ebe a je mewe kọtụ ụfọdụ si n'ọnya mekwuru ha habazi miti n'obodo anyị gasị ọtụtụ ebe eme ha na federal gọọmenti jidegodu ndị ahụ nọ na steeti level ka anyị jidegodu nụ ha ka ha lụọ ife a kwesịrị ịlụ anyị nwere mgbanwe anyị na-ekwu nwere ike ibije kịta mgbanwe anyị na-ekwu nwere ike ibije kịta anyị amara ụdị ndị ya na-achị anyị ọ bụrụ ndị na-eke ego ka ekecha ego onye ahụ enweghị rekọdụ onweghị ezigbo ife eji mara ya bụ ọligokwa ọ na-aza reps representative anyị kere ife ọ na-alụ anyị hazichaa ụmụ ife a na steeti level ba ya adịgo mma nke federal wee mechaa aka ya edozikwe ndị Igbo unu ka m na-agwa aha m agwa unu ka m gwagwuo unu nwanne anyị na-akọkwa na agitation a na-emekwu ọ dịkwu na anyị dị too greedy enwere ike inye onye be anyị ego ole nwanne ọnọdụ ife asị gọwan kwuru ọfụ a na ọnwụ na ọma na ndị Igbo na-eso ego etu ha si eso ego na ya anụ n'ọgụ ahụ na obunye ụfọdụ ego aghasasịa ife niile akpịrị ego anyị ohika ọ na-emezi ya na-eme ọtụtụ mpụ a na-achụsasị anyị n'obodo dị iche iche anyị a na-ebe a na-emegide ha etikwala anyị mana ụfọdụ ife ọtụtụ n'ime ha wifi metal anyị emechisigo ụzọ maka ị na-eme ụzọ a na-akpọchi ịkpọchigido ịkpọchicha onwe gị dịka onye lụrụ fensị gbaa onwe ogige fensị etinyeghị geeti ịgbagide gbachie onwe gị politicians anyị kwesịrị ka a jụọ ha ajụjụ ma South niile ma ndị nọ n'Igbo Jonathan che Nigeria president ka ọkwe Jonathan na-achịcha ha ana uruho 2 months o ji chịcha briji nọ dewelbe daa briji nọ dewelbe n'ebe obi na Bayelsa daa ndị opportunity anyị nwere idozi side anyị mana na ife Buhari melu emechakwa Buhari president of Northern Nigeria maka Buhari bịalụ nnọọ were ego doziwebe ha n'agbanyeghị na ụfọdụ ndozi awụ ndozi nzuzu maka ọwụ na onye ma eme o nwere chara ife anyị eji elu na be ha iji lụwara etu jewe Niger enwegasịrị ezigbo ife mana o fokọsụlụ fụ na ọlụpụtalụ ndebeghị ife etu ọkwa Tinubu si emekwa kịta ife ọwụ na ha nwere ike ikpojebe ha na-ekpoje ma ndị enweghị isi mana ndị be anyị obere opportunity anyị nwegasịrị anyị etirisi ya dịka nsị ekwu nwụ bụ onye si anyị nagoro anyị nwụ bụ mgbe esiziri allocation anyị jide na anyị akwụ anyị ya ka ezi ife anyị ji eme ọ gọvanọ anyị ụbọchị a ka asị ụfọdụ gọvanọ ekwekọtago na anyị akwụ minimum wage 70,000 ụfọdụ asị 48 gọvanọ anyị ejekwu ndị na-ekwu na ha ya akwụ 70 na-amasị ha ọgụ ha ncha so nsogbu anyị nwere owu ndị na-achị anyị na steeti level ha nwawo nsogbu karịchachala ha nwa ka ya ahazigodu ewepụwa federal abịago mee anyị ama na anyị nwere ọtụtụ nsogbu o nwere ndị we anyị nwaji aka anyị wee wetara onwe anyị nwere nsogbu anyị ma nke federal level ụfọdụ asị Fulani ife Fulani na-eme anyị eluho ife
ndị be anyị na-eme onwe ha nke Fulani na-eme anyị o jeghị eje. A sị ka ndị be anyị mezie ife ọfụma, ndị na-achị anyị na level dị iche iche, ife na ya amado ife na-aza marginalization, anyị sokwu eme onwe anyị. Ine anya dịka nwanne anyị si wee kwu, ka a nụchara agha 1970 to 1990, ndị be anyị kunitere ọsịsọ mewe ọfụma, ha anachiatalụ n'ike. Enwere mgbe a sị South East is the fastest growing economy in the world. Ọ ndị Igbo ahụ ka anyị kawu, ọbala ahụ na-agba ndị ahụ n'ime ka na-agba anyị n'ime. Anọkọta ọ dịka ya adachiewala azụ. Nekwa na ya sị ọkwụ onye ọ na-eme na agitation ma ọ Biafra, mana nna akọ atụrụ ụnụ ebe nsogbu anyị si. Nna akọ alụ na ebe nsogbu anyị si. Anyị nidiri, even though Igbo na-asị go back to the drawing board. Go back to the drawing board ka esegharị ya ka amalụ. Kedu ife ahụ anyị na-eme anyị ahazi eme, n'ezie ebe anyị onye ọ na-agbapụ agbapụ. Anyị gbapụzi ebe ndị ọzọ, anyị je na-alụziri ha be ha. Nwantịntị oge etituo stọọ anyị, etituo ebe ahụ anyị gbajel, anyị ebe maka ya na-ebeka. Nene ụdị ife na-eme n'ala Igbo, agbanyeghị na site n'ike nke Chineke na ọkụjụtụna, mana nene ụdị ife na-eme, ndị mmadụ na-agbasị agbasị. Ala Igbo so n'ebe ka dị most peaceful mbụ. Anyị nwakwe ka o mee. As na nobody will make you look inferior without your consent. Ụfọdụ asị na ndị si na-emebi obodo, anyị nwa meli ka ha nwee ike ịbata ndị nwa na ọbụrụ na nwere ndị a na-asị ndị a na-ekidnapụ ndị Fulani. Ndị be anyị ka nkụ na kidnapping na-ekidnapụ onwe ha, eme ya kpọọ ndị Fulani. Ndị be anyị na-ekidnapụ onwe ha hinne, buruchi egbe nọ n'ime ọfịa, ma ndị na-ebe ife ma mmadụ ele. Ndị be anyị ka nọ n'ime ọnụ nwe onye agwa anyị eziokwu ka ịgwa mma agwụ na eziokwu. Ndị be anyị ka nọ n'ife ọjọọ dị n'obodo anyị. Anyị kwetara onwe nke ndị ọzọ na-eme, mana ndị be anyị ka eme at least 80, 85, 90 ndị be anyị na-eme mpụ a na-eme n'ala Igbo. Onwe chọrọ ịgwa onwe eziokwu eme ha na Fulani, mana afụkọ m ọtụtụ ndị ejidere nke ndị Fulani na-emekacha wee chi efi ọta nni mmadụ mana ndị be anyị kidnapping niile a na-eme ọ ndị be anyị na-eme. Ha jụchara ọfịa burukọsie egbe. O wetu ka ndị Igbo chegharịanụ, ebe aka mma ife aka mmeji apịa, chegharịanụ. Imezite onye ọzọ mezite, onye a mezite, onye a mezite, ba ya adịkwa mma ka ọ na-adị. Ebe aka nsị ka hapụ ife a, ngwanụ biko ịnụ otu a gbasaa ya, onye nụ ya ka ọlụ ibe ya. Subscribe kwa, tinye aka na subscribe button. Etu anyị si tinye aka na share button, tinye aka na subscribe button nke mgbe ọwụ na anyị bịalụ ịmalụ na anyị nọkwa isoro anyị hụ ife a na-ekwu. Ngwanụ.